Ọhaneze ndị Igbo ekene m unu. Onye Igbo na-eso m mmanụ. Ọka bụkwa Mmadu unu Chineke Alụchima. Onye ozi to Better Educational Development Services. Onye Igbo na-ewetara unu edemede na akụkọ na mkparịta ụka n'oge asụsụ Igbo. Onye ọma na-eso m, kedu ka ị mere taa? Nke ị na-eme na-ekwekwa udo dịrị gị. Dịsiere gị ike n'oge asụsụ Igbo anyị abịaghachikwa ọzọ. Anyị jikwa ajụjụ dị ọkụ wee bịa. Ịma na agwara m unu n'oge asụsụ Igbo anyị na-ajụ ajụjụ. Anyị na-atụnye okwu, na-ajụ ajụjụ. Ajụjụ anyị na-ajụ abụrụkwa ajụjụ ụmụaka. Ọkwa ajụjụ ga-eme gị tụnye uche. Ndị Igbo be anyị na-asị na njem dịka nnu na ọ na-amụ mmiri. Njem dịka nnu ọ na-amụ mmiri. Nke a pụta gị na-ejidesi onwe gị ike, gị kee nkwụcha, kpakọta onwe gị ọnụ. Ihe ọbụla ị na-eme, kpakọta onwe gị ọnụ, kee nkwụcha, maka na ị maghị otu ihe ga-esi wee tụgharịa. Ị mara otu egwu ga-esi wee tụgharịa. Egwu tụgharịgodio, ijidesi onwe gị ike wee mmeri. Onye Igbo na-ege m ntị, ekele dịrị gị. N'oge asụsụ Igbo taa, o nwere ajụjụ anyị chọrọ ịjụ onwe anyị. Ajụjụ a bụ ọsịo, mmadụ anọkwa ebe a? Mmadụ ọnọkwa ebe a? Ị gekwara ntị? Mmadụ ọnọkwa ebe a? Ịma n'izu gara aga, o nwere okwu anyị ji wee tụnye uche. Okwu a bụ koromoto. Anyị wee na-akọwa n'oge asụsụ Igbo na a na-ekwu okwu koromoto ọ dịka sọ ndị na-ejighị ego. Wee sị mba, na koromoto a ọ pụrụ ihe dị iche iche. Ọ bụrụ okwu na-atụ aka ofu ihe. Okwu ị nwere ike iji maatụ ihe dị iche iche. Ma ndị na-asị asị, ma ndị na-ezu ohi, ma ndị na-egbu oge mmadụ, ma ndị agavụ, ma ndị na-enweghị olileanya, ha ncha niile socha na ndị koromoto a. Ozi anyị wetara anyị n'oge asụsụ Igbo n'izu gara aga. N'izu ụka nke a, anyị na-ajụ onwe anyị, mmadụ anọkwa ebe a? O nwere ihe kpatara ajụjụ a. Ịma onwe ebe ị ga-aga mgbe ụfọdụ, ịfụcha otu ihe niile si na-ada yayi. Ịfụcha otu ebe niile si wee nọchara nnọọ. Ị na-ajụ onwe gị, o wepụ onye nọ ebe a? O wepụ onye isi dị mma nọ ebe a? Ọ gbachara nnọọ ezinụlọ ị ga-aga, ịfụ otu ihe niile si wee ghasasịa. Ị bụrụ onye na-akpakọ onwe gị ọnụ, ị bụrụ onye na-eche echiche. Ajụjụ ị ga-ajụ bụ, mmadụ anọkwa ebe a? O nwere ụlọ ọrụ ị ga-aga, ịfụcha otu ebe niile si wee gharịpụ, ịjụ onwe gị, mmadụ anọkwa ebe a? N'oge asụsụ Igbo taa, ozi a na-ewetara anyị dị omimi. Ajụjụ a dị omimi. Ajụjụ a na-arụ aka sị na ị kwesịghị ịnọ ihe a na-emebi. Ị kwesịghị ịnọ ihe a na-agharịpụ. Ị kwesịghị ịbụ onye ga-anọ ihe na-adịghị agha na-eme. Ozi a na-ewetara anyị n'oge asụsụ Igbo taa. Onye Igbo ibe m, jụọ onwe gị ajụjụ. O nwere otu ihe si eme n'akụkụ gị, ị nwere ike ịgbanwe ya? O nwere ihe ị nwere ike ime ka ị jiri ya wee nọzie ọnọdụ, ka ị jiri ya wee hazie ọnọdụ? Achọrọkwa m ka ebe ọ bụla ị nọ, mmadụ bata, a na-ajụ, mmadụ anọkwa ebe a? Ka anyị bụ ndị na-akwụkwụsie ike ebe ọ bụla. Ọ bụ ozi a na-ewetara anyị n'oge asụsụ Igbo taa. Onye ọma na-eso m, n'okotoko okwu adịrọ n'ụka mgbede. Jiri ndụ gị mee ihe ọma, onye Igbo. Jikwara ajụjụ a tụlee uche ka ị